Ndewonu ndị be anyị, ana m anabata gị n'oge ọpụrụiche a bụ oge anyị ji ewetara gị otu ilu ma ọ bụ abụọ metụtara Igbo. Chetakwa na isiokwu anyị bụ ka anyị gbaa mbọ hụ na ego ejiri lụ nne gị abụghị ihe furu ụkpọrọ. Ngwa, kedu ilu anyị jiri bata n'oge ugbu a? Gee ntị ka ịnụ ya nke ọma. Diochi kọchaa ihe ọ hụrụ n'elu nkwụ, ọ gbaa ama mmụọ. Ịnụtụla ilu a mbụ? Ka m tụọkwa ya ọzọ. Diochi kọchaa ihe ọ hụrụ n'elu nkwụ, ọ gbaa ama mmụọ. Isi nwa bekee ngwa ya tụgharị ya tapịa ya n'olu oyibo, ọ ga-asị gị literal translation, that is if the palm wine tapper says all that he has seen on top of the palm wine tree, he will do what? He will reveal the secret of the gods. But nke ahụ abụghị ya bụ isiokwu ọkpụrụkpụ okwu dị n'ilu ahụ. Nke a bụ ilu ndị Igbo na-atụ ma ha chọọ ịgwa gị, achọọ ime gị ụmụaka, asị gị hapụ ihe ahụ na ka m tụọ ilu ọzọ itụrụ ya na a sị na ihe dimkpa nọ n'ala hụ nwatakịrị rigoro n'elu nkwụ, ọ gaghị ahụ ya. Ihe ọ pụtara bụ na o nwere ụfọdụ ihe bụ na-ekwesịghị nnọọ ikwu ya ekwu, ka hapụ ya for obvious reasons, dịka ndị bekee si ekwu. Ọ bụ mgbe ndị Igbo ji atụ ilu a, ikwu asị gị Diochi kọchaa ihe niile ọ hụrụ n'elu nkwụ, ọ ga-agba ama mmụọ. Ilekwa anya ịhụ na ọ ga-abụ eziokwu. Chetakwa na a na-ete nkwụ a ndị ụfọdụ n'isi ụtụtụ, isi chịchịrịchị ụtụtụ, ma ọ bụ n'ime abalị. Ọ bụghị ihe niile Diochi hụrụ n'elu nkwụ ka ọ na-ekwu maka ya. Ngwa, nọdụ ebe ị nọ. Isi mbido telivishọn ha ebidobeghị ebido, anyị na-alaghachi.